nwesịrị ebe ha si osike ike n'ụwa na-apụta asị na na gị na-agwụ dị na mma gị na-aja na be nne gị dị na mma gị na-aja na be nne gị dị na mma gị ndị mmiri gị dị na mma mana ọsọsọ chi gị ka gị na ya dịrọ na mma. O siri ike ọ bụkwa ha na gị mmụọ na-ese onye izi m ga-ebu ụzọ ga na-ekpe udo ka emezie bụ chi gị. Ị na-aghọta? a sị na gị na mmụọ dị iri na-ejere gị ozi sebe okwu kịta chi gị mezughị 11 chi gị bụ onye nke ikpeazụ gị na ya ga-eso okwu. abịa na ndidi a na-enwe Chika si enwe ndidi, abịa ịhụnanya Chika si ahụ mmadụ n'anya. ọ ya abịa na-asị onye dị ka chi m, onye yiri chi m, onwe onye na-asị onye dị ka agwụ m, onwe onye na-asị onye dị ka aja na be anyị. ihe a na-asị onye dị ka chi m onwe ihe ọwụ na onwe ka bifo mmụọ na-asị bịa duru onye a jebe ụwa o wee bụrụ chi edom ụwa gị. ha ịmakwa ofe a na-ebunye ya, ịmakwa ihe a na-agba ya bụ mmụọ. ọ ya mere na ihe ọbụla emetana ọ dị chi gị mma, ihe ọbụla emetana ọ dị chi gị mma, ihe ọbụla ekweta na chi ga-ekwerugwe ya. ebe ọbụla esi na ị ga-aga chi gosi oge na-aga. mana ihe na-esezi okwu bụzi mgbe ahụ esi chi gị na a ga-aga n'anyanwụ, mana chi gị mana gị bụkwa na mmiri na anyanwụ akwa na ọkụ. andị na odiri mmiri bụ na ọ bụrụ na eru ebe ahụ na anyanwụ a na-akpọbe ya ọkụ na ọ ga-enyekwere gị nsogbu. na chi gị ọka na-asị gị na gị pụnata na ka aka ga na kịta na gị chere mgbe anyanwụ nabara ka eje ị na-esikwa ọnwụ na kịta anyanwụ m pụtara na mgbe a ga-aga ya. ọhịa na-esere mmadụ na chi ya. chi gị ọ mara ebe ọnwụ dị n'ụzọ esi ya ka anyị jebe obosi ọfụ ọnwụ n'ụzọ obosi. ọ sị gị mbasị ka ha bigo obosi a na a ga-agakwa obosi a mana kịta na ọnwụ kapụtara n'ụzọ esi a na kịta ka a ga-agara ya. di gị nji akpọ gị, nwunye gị nji akpọ gị, nwanne gị, enyi gị wee na-akpọ gị na ọ bụrụ na agaghị ya kịta ife dị ire eme. a na-eje n'ụzọ o were okwute kpọọ gị ụkwụ, ilecha ya anya esi ndị amoosu mere nna nkịtị ma agalili obosi a. chi gị na-adụ gị ọdụ ahụ. ị na-aghọta? a na-apụta n'ụzọ buru moto gị jee kụọrọ onye keke, esi ndị amoosu na ha mere na moto ịkpọ onye mekaniki ọsọ ndụ bịa buru moto ọ dị ebe dị otu a paakị na ebe dị otu ana m aga obosi mbata ka mma ha mee eme ọkada enu jee obosi. ị na-aghọta ya? gị na ya ọ na-anọ mgbe i ruru ebe ahụ izute ọnwa a n'ụzọ ọkada ahụ a na-agbadata n'ugwu obosi moto pịachara unu elu eburu gị jee Ebromi hospital. iru ebe ahụ si na chi ga-egbuo gị na ekwensu abịa na oghe ndị mmadụ bịa bịarata gị kama ha nwee sị gịnị megwana gị fasị ekwensu iwe egbuo ya. ị na-ahụ ka ụwa si aga? so mana chi ga-anọkwa ebe ahụ hụkwa na ọgwụ niile a na-enye gị na ọ na-abanyekwe. ị na-ahụ iwu amanwekwa ya o. so na ya mere na emegide ife a ya akarịbazie ya azọba gị ya akarịbazie at the point iwe owezie ya. ị na-aghọta? ọ naghị etigbu gị ihe na mbụ ọ ma etibezie gị ife maka gị na ị naghị anụ ife. ọ naghị agbaburu gị mba na mbụ ọ ma etibebazie gị mba maka gị na ị naghị anụ ife. ị na-alapụta ya maka nke ọbụla mmere akpọ ya ikpe, nke ọbụla mmere akpọ ya ikpe, nke ọbụla mmere akpọ ya ikpe. ọ ya mere na mgbe ọbụla ọ sebere anyị n'ọra mmụọ anyị na ha zoro bịa ụwa, ife izi anyị na-eme bụ anyị oburu ụzọ gbaga na chi ya edozie chi dozie anyị na chi ya. maka ọkwa chi ya ga-emezi anyị na-agazi na-edozizi mmụọ ndị ọzọ a niile na-ekpesara ha. chi anya ọzọ anyị ga-anọzi na-akọ mmụọ nga ejere anya chi anya maka otu a na-aga ya ihe ọ na-eme ife awa na gị nụrụ ife okwu. so ịhụgwa ya kịta na ọ ka anyị si eji iji ahụ nwanne m ya gazie sayensị nke a na-abụghị mba ọwụmụchukwu okike uchi gị. otu a na-enọ n'otu a na-anọ na onye ọbụla nwa dị nọ n'ụwa na-abụrụgo mmụọ. omegwu exist in the land of spirit. onye ọbụla mmadụ nọ n'ụwa tata bụ mmụọ. ị ga na-anụ ka a na-asị na mmadụ bụ mmụọ. ọnwa ya bụrụgodo onye ara bụrụgodo onye isi na-adịrọ mma. ihe ọbụla amụta ata mmadụ bụ mmụọ ka ọ. ihe anyị nọ ihe a na-ahụ missionary world ozi ka anyị bịara ebe a. ọ ya na-ebute ọnwụ. onye jecha ozi ọ na-achị ọnwụ ahụ ụgbọ nwa mkpi ya ihe nye anyị aka na-achị ebe anyị si. if not ọnwụ nwa otu mmadụ ga-esi ga na-achị nwere ebe ozi. so na
Oya ịnọdụ n'ụwa na anyị nọ ma ihe ụwa ndị ka ya ọ ga-enye gị aka na akara aka. Chi mmadụ na ihe butere chi. Ihe butere chi si na akara aka. Gịnị bụ akara aka? Nzube mmadụ jiri bịa ụwa. Nzube mmadụ jiri bịa ụwa. Nzube mmadụ jiri bịa ụwa ebe obido bụ na mmụọ. Ị na-ahụ ya kịta na ọ ya nwa ihe na-ebute ịlụ ụwa na ebe a na-agba agha na-achọ onye ụwa mmadụ na onye nụrụ nwa gị nwoke ụwa. Ihe butere n'ụwa ahụ mgbe ihu ka m si gwa gị kịta na mmadụ niile nọ n'ụwa bụ mmụọ ka ha bụ. Anyị abịago n'ụwa jechie ozi asị na ọnwụ egbu onye ahụ na otu a na m obodo gwa akata ka m nọ kịta na abịago m n'ụwa ejechagwo m ozi ọnwụ egbugo m ana m. Ihe bụ chi mmadụ bụ mgbe ọnwụ mbịa gbuo mmadụ ya na-achị. Otu a na-eme dibịa kịta na mmegide dibịa na ndị be anyị na-asị afọ ochie afọ ụkwa ya mgbe ọbụla oji na-arụ mma nwụlele. Mgbe enye nlaghachiri mmemme iti ndị ichebe anyị onwe ndị ọzọ na-eme iti ihe ọ na-asị gị apụta na-asị gị nwe gara eluigwe ga ọkụ ala mmụọ ntụ ọnụ onwe ya ndị ka eluigwe na ọkụ ala mmụọ ebe mmadụ na-eje. Onye nwụọ na-achịkwuru ndị ichebe ma nwoke ma nwaanyị. Ọ ndị iche ahụ ndị elders na-ekpe ikpe. Ọ siteze ka isi jetezi ije n'ụwa ka itemis ga ga-egekọ gị ikpe. Mana mgbe ikpe ijete ma ijete ha ị ga-anata ụwa. Ị ga-anata ụwa ọzọ. Ite na-anata ụwa ọzọ bịa kontinu ebe ijetebere. Ọ ị bịa lụtọpụ ọrụ. Ịnwe otu a na-asị na m alụkọ ọrụ ma ndị mmadụ na-abịa ma alụgide ọrụ ọnwụ ọbịa echi niile. Ị ma na ndị mmadụ ka ga na-abịakwa n'obi ya. Ndị niile m zọrọ ha ka ga na-agbatakwa n'obi ya. Ha ka ga-atụkwasịkwa obi n'obi ya. Onye bịa ọkọrọ nwanne onye aka mana ọnwụ egbukodogwu agata aga a na-atụ alịla. Onye ga-ebute a ga-ejige dupu nkwụ onye ọzọ ngabịakwa bịa kontinu kwe ka obi ahụ wee nọgidekwe. Ọya na-ebute apụta na asị na agbụrụ agbụrụ dibe. Nna ya mere dibe, nna ya mere dibe, ya na-emekwe dibe. Ọ because of ihe dị na ịlụ ụwa ahụ. Ịghọta ọ bụrụ na egwu na ịhụ ya ọ dị na agbụrụ. Ọ bụrụ ịgba egwu ọ dị na agbụrụ. Ọwụ ihe eji mara agbụrụ. Ị na-ahụ ya kịta na so and ya na-eme ọ bụrụ na ebi ụwa ịhụ ihe na-ebute nwata pụta ọ na-achọ onye ụwa ya, nwata pụta ọ na-achọ chi ụwa ya. Maka na ọ bụrụ na ebi ụwa na-abịakwa ekwu m kịta na nwata pụta ọ na-achọ chi ụwa ya na-achọ onye ụwa ya. Na ka m finish ewute onye ụwa. Uru onye ụwa anyị ịchọ onye ụwa anyị mbara anyị bụ na a sị na onye mbụ mmadụ ụzọ siri ite obi ọ na-aka ya nwa mkpọkọrọ bụ. Ị na-aghọta agadi nwaanyị ahụ aka nka na egwu ọ mara agba. Mgbe na-ege onye ụwa gị ndị na mmụọ a na-eme dibe onye ụwa m ga na-enye aka hụ na ụzọ dibe m na-agazi ya na chi ụwa m. Chi ụwa ka m na-abịa kịta na ka m bịa kọwaa. Chi ụwa ụdadị mmadụ nwa ọ na-achị na mmụọ afta ndị iche mkpesịrị ikpe ọma ikpe amaghị ọwụ ihe mbe ya akọ. O nwere mmụọ ọzọ a ga-emezi appoint. O nwere mmụọ ọzọ nọ na mmụọ ndị iche ga-emezi appoint. All the elders ha nwe the authority. Akwụkwọ ndị iche na-ahụ Chukwu. Sọsọ ndị iche na-ahụ Chukwu okike ahụ. Sọsọ ha ndị iche na-akpakọ. Sọsọ Chukwu na ndị iche na-akpakọ. That's the reason why mgbe ụmụ Igbo matara ihe ndị na ndị iche ha ọmara na anyị nwekwe n'ibe onwe ihe ọzọ anyị na-achọ. Ọ nwata mara nna ya ọ mara ndị iche, nwata mara ndị iche ọ mara Chukwu okike ha na-ekwu okwu ya. Chukwu ndị iche ka ọwụha ọgbọ onwe ha mụ na ya na-akpakọ. Otu a na-eme dibe na onwe ha mụ Chukwu na-akpakọ. Ọ mitie ndị iche be anyị mitie ya. Ịhụ ka o si dịkịta na ihe niile nwe protocol ka ị bịa na be m ịfụrụ m ọkwa sekuriti gị mitere ọ sekuriti anabatago ya kpọbatazi gị ebe a onye ọkwa onye ọzọ bụ ya kpọbatakwa gị ebe a ọkwa ihugo m nkịta na mana mgbe anyị pụtara na geeti hụrụ m mgbe anyị batara na kọmpandị hụrụ m not until somebody kpọkwa gị kpọbata gị ebe a and ọwụwa onye nabata gị na geeti nabata gị na kọmpandị and ọwụwa onye nabata gị na kọmpandị nabata gị ebe a ihu protocol onye ọla nwere ozi nke ya. Do you know that nature ya fụ m na gị na onye nke geeti ya nwee nsogbu mana ị ga-apụta na kọmpandị ị mana ka ị wetachara ebe a ị mana ndị nke n'ebe a na nwere right itamin gị ahụ m ịnọchi na ịhụ ihe ugwu ịhụ ka ihe mmụọ nsị adị na-aja ihe nwụ chi mmadụ chi ụwa mmadụ mgbe ndị mmadụ nwere kpechara ikpe o nwere mmụọ ga-ejeje na point
ọnwa bụ mụnwa na-ene ife a kịta na mmadụ ọnwa oge nwa na-ene ebe a kịta na nọ na mmadụ now mgbe ha mere nwa ha point abịa sị ya ngwa bịa jee nene odogwu akata aka mbata jeje tọpụ ozi a ọ jefọrọ n'ụwa nene ebe ọ jedebe na ebe ị ga-amalite na ka ị ga-esi ga eje ije ihu ngwo mgbe enye ọ jere ngwo ka o si jee ihu ngwo ka o si jee ngwa dị ka ị ga-esi ga-eme enyegwo direction adịzie n'otu ihe otu ahụ na-ekwu mgbe ha na-ekwu ya ndị ofe na-ekwu ya ndị otu ka gị na ha nọ mgbe na-ekwuchazi ya aṅụọ iyi ụwa gịnị ka a na-aṅụnye ihe a ọkwa ihe a ekwuru ka a ga-emerere ma ọ bụ nkwa ya ihe ọla emetara gwara oge ebukwa amoosu ekweta ịnọ n'iyi ihu ndị ichie na ọnwụ ada na ndị ukwu na ndị nwụta wee ṅụọ iyi ma ịnwa ya alụsị bunu alụsị nlekọta bunu a bịakwa iji ada aja ọnụkwa ihe anyị na-emewo onwe ka mmiri zo ka na-adị n'ịma ọkwa ha na-alụsị ihe niile ndị na mmụọ nna ana ya na ịbịa ha niile nọ n'ọgba n'aka ebe na mgbe na-ekwetazi nwụchazi ihe otu ahụ ewee kpozie ha nọda mmụọ gebekwe ntị ọnwụkwa ya akpọnkwa onye ụwa gị ọnwụkwa gị ma onye ụwa gị akpa ha nọda mmụọ nọrọ onwe ya ịma akpatago the first mmụọ ya ozi mmụọ na-enye the assignment akpatazi ha nọda mmụọ bịa sị ya ngwa ya bịa duru gị bịa jee ije na ọkwọ na ihe na-agọrọ n'otu ọsị ya hụ na ihe a niile agọrọ na-emezu ya ọ ya chi edum ụwa ọhịa igbo mkpọ chi edum ụwa so ịhụ na chi ụwa ahụ mmadụ onye ahụ bịara ụwa na chi ụwa ọnwa ihe gbasara ya na chi ụwa ọnwe ya chi ụwa gị and ọnwụghị onye ụwa gị chi ụwa gị ihe a ka o si eme den onye na-eduzie gị bịa chi ahụ wee duzie gị bịazie n'ụwa ọ ya mere na chi gị so gị ebe na ebe ọla nọ na maka onwe ihe ọzọ ma ọ na-eme n'ụwa ọ ya butere okwu igbo ahụ na chi abụghị otu mana ịhụrụ onye na-agbatara n'afa na ahụ bensin na-anọta nwa gị nwoke ụwa ịma na enwere ike akpọ ụmụaka na-amụ na bunu na enwere ike mgbe a na-agbasị afọ ụmụ nwoke ma ụmụ nwoke niile na ụmụ nwaanyị na-amụ na ngwurube unu ma ndị jere ije di enwere ike ịgbata mmadụ na-atọ na ọbịa kwuru ụwa na ịhụgwe na chi ụwa mmadụ abụghị onye ụwa mmadụ maka ya bụrụ na chi ụwa mmadụ bụ onye ụwa mmadụ gịnị mere igbo ji asị na chi ahụghị otu mana abịazie onye ụwa nọta mmadụ atọ ụwa ya na ochi akwụghị na otu ka ọnụ akwụghị na ọ kọntradikti okwu igbo ahụ na chi ahụghị otu chi abụghị otu ịhụ na mmụọ ahụ edinye ndụ mbi ụwa onwe onye ọzọ dugo ụwa ọ ya mere na chi m abụrụ chi gị mana ị ma na otu a na ị nọ na ya na mụ na gị si n'ofu ụmụnna ọ dị likely na onye nlọrọ ụwa lọ mụ ụwa so ịhụ na onye ụwa na-ahụhụ chi ụwa ịhụ na chi ụwa ahụhụ onye ụwa odogwu ga anya tata ọnwa ihe niile eju m n'ahịa na nkwu ka odogwu ga anya sound onye bịara ụwa bụ chi ya ka ya na ya yes gị na chi yes yibịa ụwa mana na o nwere ike ịwụ otu a na mụ odogwu akata ka na nnachi ahụ nnachi popozi ji bịa ka ijikwa wee bịakwa enwere ike ndị iche ọ sị na m jeje kontinu ozi onye a jefọrọ tomorrow ha nwa ike ihe nkwara izi si ngwa onye ọzọ na ejekwukwa eji enyekwukwa onye nke izi ahụ aka for the purpose of ihe diba ma ọ bụ ihe ịtụ osisi ma ọ bụ igbu ọja ma ọ bụ ịkụ nkwa ịhụgwa ya kịta na ịhụ na onye ụwa na-abịago ịbụọ ma ọ bụ ịtọ ma ọ bụ ịnọ depending ka ozi ahụ siri dị a na-ezite mmụọ nwa mụrụ na ya bụrụzie mmadụ ọ ya mere na ọ bụrụ na nwata esi n'ikwu na ya bịa ụwa si n'ikwu na ya bịa ụwa na ha apụ na ya onweghị onye ga-anọgide kịta na otu anyị na kịta na onye ụwa gị ọ bụrụ ebe onye ọnịcha na ụdị ihe dịta anya ọdụ ọsọkwa gị na ya nne gị wee dịkwa n'ọyị na nna gị wee dịkwa n'ọyị onwe ike ebi ụwa ọwụ ndị iche ọwụ na nwoke tụwa nwunye gị ime ka m bịa na gaa ajụjụ m na-ajụ ka m ghọtagodi imeni n'ive n'ọhịa do na afụgo m some of your lectures online so I cannot deny but imego na izu agbara n'ihu n'ihu ka mma ka ịkọwatara m na m eweleghị ka mma ya ka ndụ oge ihe emere bụ ebe a ọkwa fansi ka emere ị mara fansi akarịka n'ụwa anyị bịa enwekwara ike ime na onye fansi abụ mara anụ na ya wee be anụgo m ya those days
ọ dị mma nwa ka anyị gaa n'iru na ọ ga-adịrọ ihe a na-akpọ ihe a na okwu chi okwu chi ya temple altar that language okwu mmụọ ihe ọ pụtara temple spiritual temple holy temple holy altar nke na nke ole ekpo na ya so na ịmara ihe anyị na-eme n'ụwa bụ ife mmụọ ọ chọrọ amamife na nghọta. That's the reason why ndị nghọtalụ ya o ji agara ha n'ụwa ndị aghọta ahụ ọ na-enwe nsogbu n'ụwa because ụwa anyị nọ na-eke ya na nghọta na amamife so without ganwa aghọta ha ụwa ga na-emego ụmụaka all the time not until they bịa ghọta ihe a na-eme. Ọ dị ka gị nwere ịga ụlọ akwụkwọ kịta ọ bụrụ na iruo n'ụlọ akwụkwọ ghọta ihe a na-eme n'ụlọ akwụkwọ ị ga-ahụ ụmụaka na ụlọ akwụkwọ ahụ ịbịa not until ghọta ihe a na-eme ebe ahụ wee sonyezie enwe mma na gị bịara ebe ahụ ọnwa anyị na-aghọta na n'ime ya n'ụwa anyị bịara kịta ihe a na-akpọ ife a na-awọ kpọsi ikenga ị na-aghọta ịmara chi gị ahụ ikenga ka ọ bụ chi gị ewe ikenga gị chi ikenga m ikenga chi m ị na-aghọta ikenga power so anything ọbụla nwere power ikenga ka ọ otu anyị nọ kịta anyị na mgbe a na-adị asị aka ikenga nke ahụ aka ọkpụkpụ aka gị ọkpụkpụ aka ike gị ihe ọbụla ahụ power force ọ ikenga ka ọ so chi gị iwu a force ọ ikenga ka ọ bụ so ihe a na-adị representative ihe a na-akwa n'ogirisi ka eji ewe tụọ ya ihe a na-awa ogirisi so ọ dịkwa equivalent to abịa na be gị na-achọ ya mere gị ihe chi emecha ya tinye ego ogirisi ebe ahụ ma ọ eme ya n'ukwu ogirisi ọ dị same osisi ahụ dị ife ọ kpọrọ nkụ ọdị ndụ ogirisi bụ gịnị ke ka ha si mee otu a na nke a na-adịkwa kịta na the same thing ka ọ bụ ịma na o nwere ihe butere nka anọgide mmebe anyị emebeghị ya n'ihi na achọ m jabịa be gị na ihe butere nke a na-abụ ọtụtụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa kịta na n'ịchọ ya emechi ha a sị ka eje mee ya na be ha o nwere ike odidu asị mma m agaghị ekwe mpa m agaghị ekwe mma m na-aga ụka ndị be anyị na-aga ụka ana ozie na ị na-aga ụka ihe ọ na-emebi na ha gị de na-eme ya otu a na ọ bụrụzie na ọ dabara gị na ị nwetara space ịrụrụ ụlọ ma ọ bụ nna gị ga-ekwe ka ebunata ya na be irukwe na gekwe ntị ihe a na-abụ ana igwupe ana kịta na bụ unu ebe ị chere irute ya unu ọ na-ero gị chere irute ya iburu disi ọkụ ana dọba ebe ahụ nwekwara ike ka wetakwa ogirisi tinyekwa ya n'akụkụ ọkwụdozie akwa ịmara ọkụ anaghị ere forever and ever akwa ịma ọ na-emebe eme good ka ị wee ghọta na ihe anyị na-eme dị ọkpụtọrọkpụ ihe anyị na-eme ebeghị tata emebeghị ya na ọ na-eme onwe ihe ọdị ndị ebe a na-agba ncha onwe ihe ọdị ndị ebe a na-emebi emebi so now abịazi ị ga-ahụ akwa ịnwere gị ayọrọ ebe a ihe a na akara aka ya akara aka gị ihe a na-aṅụrị ijere ịghọtago egwu ụwa anyị bịara egwu na amụ ijere ọya nwa dị ife a ingwe ka esi ama ya mara ikenga nzu aka nị na aka ekpe maka na akara aka gị bịara ụwa ga-amara ya nzu onwe ihe na-aghọta kịta na akwa na ka anyị ji na-eze mmụọ ha na-akpọtu ebe ahụ chi gị na onye ụwa gị akwa ka anyị ji eze ha iwe nke a ka mgbamgba gị kwa na-ekene onye n'afọ na nkwọ nke a na-abịa ịda anyị ga-eji ga merụba ife kịta na ihe a na-aba aba igwe anyị ji ejigide amoosu so ihe amoosu niile mmụọ na-eme gị chi gị mara maka ya a na-eme gị n'akara aka gị ihe mbute nye anyị na-eme n'ụbọchị nke tata ka anyị na-emecha ya anyị jizi aba wee jigide ihe niile ekwuru n'obi ahụ ife amoosu a na-eme gị ka ha dị n'imezina gị ọhịa a na-ebute nwadị mechaa chi ya ọmalite gaba aga ọmalite nwa aṅụrị maka gị ntị ga-ejidego ya amoosu ahụ so ị mara dis elementary forces anyị ha nọ n'ụwa n'idiri gịnị ka anyị merụ gịnị ka anyị nyere ha ga-enyere ha aka na ihe anyị chọrọ ka ha mere anyị ọ ya na-ebute gboro chi gị ọkụkọ because that ọkụkọ ahụ ahụhụ na chi gị atabeghị anụ ọbịa ahụ na chi gị na-ata ihe dị gị mbere ebe ahụ gịnị ọbara bụ ike mmụọ gboro chi gị ọkụkọ ka ike wee dị ya ịzọpụkwa na ije n'isi gị ọ zọpụ ezi iji ahụ isi gị
ụra atọazị otekwu wezie ekwu ọ ya na-ebute igbu ewu ọ ya na-ebute igbu ebune ya na-ebute igbu efi maka the more you do the more ka ị na-enyekwa ya power for gịnị for work ihe a na-ahụ mma a ga na-ejiga na-asụ n'gị ezi na-asụrụ gị ụzọ na-alụ ọnụ gị ọgụ ọgọdụkwa n'ụzọ gị ọgọdụ n'ụzọ gị so ihe a na-ahụ ọfọ chi gị ọfọ iwepụtara chi gị mgba chenji ọsọ ọzọ onwe ihe ọzọ ịghọtara onwe ihe a na-ahụ ndị ụgbọ ndị otu ndị ụgbọ kwenye ka ha si ekwu n'azụ ike nke ha ọhịa ha na-eme gaa n'ihu mba onwe ihe ọzọ ya bụ ọsọ ọjị nsogbu adị anyị na emechi chenji na ya na anyị ka nọ dịka gị na-etinyekwe onwe ihe ọzọ ị na-ajụ na jụọ ajụ na onye ajụ na-efu ụzọ ịma nwa obodo gwa aga onwe ihe na-eme ma ama ha anya ọ dịghị ka ọ ga m agwa m mmụọ nziri m dịka gbasị m ike mba ịjụ oke ajụ makwara mma o maka onye ajụ anaghị efu ụzọ wee nsogbu adụrọ ọkwa na ọnwa nke na-edoro nga anyị jụọ otu a na mụ na gị na ebe a ofufe utumiru na ajụjụ anaghị ewe m iwe nna m ihe m chọrọ ịjụ bụ na dịsị ike nọ ebe a na-afụ anya uchi m ma ọwụ nchi gị na ebe a chi gị anọkwa ebe a point of correction chi gị anọghị ebe a chi gị awụghị ikenga ọ chi gị awụ nzu chi gị awụghị edo ihe a na-awụ okwu chi gị ebe a na ka ị chọrọ inye chi gị ọnọdụ ị ga-anụ ihe anyị ga na-ekwu mgbe anyị na-eje n'ihu na ihe a ebe ị na-akpọ chi gị ka ọ bịa nọdụ ị ga na-anọ ga na-enye ya oke ya ị ga na-anọ ga na-agodo ya ị ga na-anọ ga na-ekwiri ya ị ga na-anọ ga na-eme necessary things ọ ga-agị na-eme n'ụwa chi wee na-agbatị chi gị aka na-agbatị ya ụkwụ na ihe ọ ga-emere gị n'ụwa gị gee ntị ụwa anyị mbịa nwee ka ọ dị ifuru otu a na ịnọ n'ihu mmụọ nkịta na anyị anọgide emere ife a ọwa ha nwansi ka anyị na-eme anyị emeghị ya na ọ gụrụ anyị agụrụ anyị emekwenye na anyị chọrọ ya eme anyị emeghị ya ka ndị mmadụ wetụrụ anyị ụjọ ị hụrụ otu a na okwu ezumezu dị n'ime ebe a edozighị ya na ụka ọ dị ebube n'anya ogene ọ nwere ihe wụ na ihe awụ mmụọ nsọ gị mmụọ na nso gị ịbịa ihe ọnọdụ si ya na ya nọdụrụ gị ebe a ebe nlekwasị anya ị ga na-anọ ga na-efe ya afọ ofufe ị ga na-anọ ga na-emerụ ya ive ne ọ ga-abụ gị na-eme ya n'akwasị gị na ọ na-aka n'ikwu aka ekpe kwa aka nị ị gaghị eme ya n'ọnụ efu na ọwụhụ na on the sky ka ị ga-eme ya ọ nwere ebe ị ga na-anọ ga na-eme ya n'ụwa ị na-aghọta mme otu a dị nọkịta na akwụ mmadụ ka ịbụ ọnwa ihe ọ nyere gị ịpụta na-eje chi jie ebe ịfụ n'ọfịa ịlalụ ebe ịfụ n'ụzọ ịlalụ ọkwa chifu ikulikwe ị na-ejekwa ejegide ụbọchị ọnwụ jiri bịa ịnwụrị ga ọkwa onye nwe nke ọga mana ọkwa dị gị n'ogide gbaa mbọ ka ịrụta ụlọ kwa ibiri n'ime ụlọ ahụ anụmanụ na-arụ ụlọ ọha adịghị ndụ ọtụtụ anụmanụ ọha aka mmadụ mma ọha aka mmadụ mma ọha aka mmadụ ike ọtụtụ anụmanụ ọka mmadụ ogologo gịnị mekwa mmadụ ji ahụkwa n'ụlọ ji ebiri n'ime ya otu ahụ nke anyị si edotere chi anyị ebe ndị nsọ ọ site n'ịrụ na ahụ na ka ị na-abịa ebe a kwara nke odogwara kara aga ịwa anyị na-abịa onye ọkada butere gị na be m oke ya butere good the first time ị bịa ebe akwa ọkada butere gị akwa ịkpọ ya ahụ ebe ị na-abịa ya butere gị ka ahụ unu na-abịa kwa unu ga gbafere ọtụtụ ụzọ gbafere ọtụtụ ụlọ ewee bute gị ebe a otu ahụ ka o si ede so na ọ bụrụ na ihe mmụọ dị ka ebe oliru na-eme ife mmụọ ebe oliru na-eme ife mmụọ our life agaghị enwe meaning ọ ya butere ị na-enwe ọta temple so na ebe a na-abụghị ebe chiga ihe a na-abụrụ chiga ọ bụrụkwa chi gị nakwa ife mmụọ m kwuru kama na ihe a na-abụ ebe ị ga-akpọtu chi gị ọ bụrụ ebe nlekwasị anya ọ ga-eweta oke ihe ọbụla enye na ebe a chi gị ọ nara gị maka ọ ka esi kwado ya n'ụwa ihe a na-awụ the foundation the fountain of life ihe a ka esiri chọọ ụwa ọnwụ gị chọrọ ụtọ ọnwụ m chọrọ ụtọ ọ malitere na gboo mmụọ ọbụla gị na ya ga-eme ka ife n'ụwa nwere ebe ị ga-enye ọnọdụ ịnụ ihe m gwa gị ọ malitere na gị na gboo ọ malitere ntata
agazie nna m agazie